aha m bụ Oluwatosin Bello, CEO Slick Tea. Ihe gbasara ahịa m na-eso akwalite ọtụtụ nke Nigeria maka na m na-etinye ndị mmadụ n'ọrụ. Enwere ndị na-arụrụ m ọrụ, m na-akwụ ụgwọ tax m na-eji logistics, m na-eji ọkụ latrik, m na-eji fabrics m na-arụ ọrụ. Bụkwa nke dị easy inweta, dịkwa mfe, ọnụ ahịa adịghị oke ọnụ. Bụkwa nke ndị Afrịka na Nigeria. Mere accept as a whole. Ọnụ ahịa adịghị elu. Iwu gọọmenti na-emetụta azụmahịa ibubata ahịa maka na ụfọdụ ihe ndị a print ndị a na-eme ya n'obodo anyị bụ Nigeria. Otu anyị na-esi eresi ya ndị mmadụ ga-adị very low maka na ụfọdụ ihe ndị ahụ anyị na-emeghị ya n'obodo anyị Nigeria, anyị na-eme import ya, the rate ga-adịzi very high and ọ dịghị oke ebe anyị nwa. Maka na anyị ga-achọkwa iresi ndị mmadụ, anyị ga-achọkwa otu anyị ga-esi mee ka ihe niile balance. Mana ọ bụrụ na print na anyị na-eme ya n'obodo anyị bụ Nigeria, ihe a niile ga-adị mfe nyekwa ndị a na-eresi eresi. Achọrọ m ka gọọmenti anyị mee nke ọma otu ha na-eche ebubata ahịa na Nigeria. Ha kwesịrị iwepụta an enabling environment ebe iproduce fabrics ga-adị easy na Nigeria. Echekwara m na ọ bụrụ na gọọmenti ga-arụ ọrụ ha na ndị ụlọ akụ rụọ ọrụ ka ndị bankị na-ebinye ndị mmadụ ego bụ ndị chọrọ ịbanye na azụmahịa. Ọtụtụ ndị mmadụ ga-achọ ime biznes a, ha ga-achọ ịbanye na azụmahịa anyị. Agụmatụrụ ga-achị ime biznes anyị na-enweta ọtụtụ uru ma profit. Ihe anyị chọrọ ime anyị chọrọ ịrụ ọrụ, ọ bụghị na anyị were ọtụtụ ego nke anyị na-eme. Enwere ụfọdụ mgbe anyị na-enweta dị ihe ọbụla site na ya bụ ọrụ. Achọrọ m ka gọọmenti wepụta social amenities, ihe ndị ga-enyere ndị mmadụ ọkụ, mmiri, ọkụ, ụfọdụ ihe ndị a basic things ọ ga-awụkwanụ na ama Nigeria ga-ahụ enweta iji rụọ ọnụ azụmahịa nakwa obibi ndụ ya bụrụ nke na-aga nke ọma, rụọ ọnụ biznes ya iji mee ka ọ gaa nke ọma. Nigeria ọhụrụ m chọrọ ịhụ Nigeria ga-abụ nke dị mma. Anyị chọrọ ka ndị ntorobịa banye na ihe gbasara ọchịchị. Anyị chọrọ ka ndị mmadụ ndị chọrọ ọdịmma ndị mmadụ banye n'ọchịchị. Anyị chọrọ ka ọchịchị ga-achọ inwe mmasị ebe ndị ha na-achị dị, ha achọghị na-emegide ndị ha na-achị. Anyị chọrọ ụfọdụ ihe, ụlọ dị mma, ọrụ dị mma, ihe dị iche iche bụ nke ga-eme ka ihe niile dị mma. Ụgwọ ọkụ ka ọ dụrụ nke dị ọnụ ala, ka ọ hapụ ewu ihe lara elu, ka ihe dị mma na Nigeria. Aha m bụ Oluwatosin Bello, CEO Slick Tea, akwụmchim ebe ndị ntorobịa Nigeria nọ.